na-asị biko onye ọbụla gee ntị na o nwere ndị ga-enweta awọdụ n'ụbọchị taa, na-ekelekwa ndị gọvanọ anyị n'etiti anyị na-egbughị oge. Ana m asị na nke izizi bụ Grand Hero of Igboland to Right Honorable Dr. Nnamdi Azikiwe, GCFR, Owelo of Onitsha. Emeritus Professor Uche Azikiwe, MFR, Biko Bagote Ozigbo. Na-akpọkwa na-akpọkwa the Grand Hero of Igboland, Major General Johnson Thomas Umunnawe Aguironsi. Tom Aguironsi, Biko Bagotebe. Na-akpọkwa Grand Hero of Igboland, conferred on Chief Chukwuemeka Odumewu Ojukwu Ikemba Nnewi. Anyị hụrụ Makalisia Ambassador Mrs. Bianca Ojukwu. A na-akpọ Chief Dennis Chukwude Osadebe, Grand Hero of Igboland. N'otu aka ahụkwa ka anyị na-akpọ Dr. Michael, biko asị ka m repeat here, Chief Dennis Osadebe for Grand Hero of Igboland, onye na-anọchite pụta. Were otu aka na-akpọ Dr. Michael Okpara, Grand Hero of Igboland, conferred on him. Anyị agbago Dr. Michael Ihonukara Okpara, MI Power, Biko the representative. Michael Okpara, play. Ejo Hala na Grand Hero of Igboland on Dr. Francis Akanu Ibiam. Francis Akanu Ibiam, onye na-anọchite Moses Bagote. Francis Akanu Ibiam. Ambrose. I know now. No to aka Grand Hero of Igboland to Blessed Cyprian Michael Iwene Tansi. Because I will only know that I can't be a member. I can't read them. Well, I can't read them. Okay. Thank you. I na point to na no chite Blessed Cyprian Michael Iwene Tansi or the blessed memory. I na point to na no chite for Grand Hero of Igboland Tansi. I know na distinguished. Because Father, thank you so much. Kaina Abayanambo, distinguished hero of Igboland, Chief ZCOB, Chief ZCOB, Una Manago Lolo Nibo in the past, Chief ZCOB, Owena no Chitie, a TTI, Senator, distinguished Senator Gige. Mazim Bono Dike, distinguished hero of Igboland,
to Maazị Mbonu Ojike, onye na-anọgide Maazị Mbonu Ojike ọgbagote. Anyị na-akpọ Dr. Sam Ọnụnaka Mbakwe. Sam Mbakwe, onye na-anọgide Sam Mbakwe. Onye na-anọgide Dr. Sam Mbakwe for Distinguished Hero of Igboland. Ọ bụ na ọ nọ nso ya gbagote. Onye a na-akpọ bụ Dr. Jaja Anụcha Ndubisi Nwachukwu. Jaja Nwachukwu for Distinguished Hero of Igboland. Onye na-anọchite gbagote. Abisina, Dr. Abisina Akweke Nwafọ Orizu. Onye na-anọchite ya bịa Distinguished Hero of Igboland. And your because I na appointed Mbakwe or Alex Mbakwe ba. I na appointed na Professor Kennedy Dike. Professor Kennedy Dike, former Vice Chancellor. Because Jaja Nwachukwu ne. Aja Nwachukwu. Because I na-akpọite onye na-anọgide Dr. Alex Ekweme. Dr. Alex Ifeanyichukwu Ekweme, onye na-anọgide for Distinguished Hero of Igboland. I na-akpọite onye na-anọgide Chief Christian Chukwuma Ono. Chief Christian Chukwuma Ono for Distinguished Hero of Igboland. Chief Sisi Ono. Chief Sisi Ono. Chief Sisi Ono. Anunefu. I na hand over to Ndube Sisi Ono. I don't want Bianca. Thank you. Mbonu Ojike gbagote. Mbonu Ojike. Ọ na-abịa maka Mbonu Ojike. Thank you. Biko ị na-akpọite onye na-anọite Dr. Mrs. Mariam Babangida Ada ndị Igbo ji eme ọnụ. Dr. Mrs. Mariam Babangida. Anyị na-eche maka anyị na-akpọite onye na Honorable Justice Augustine Nnamani. Honorable Justice Augustine Nnamani. Anyị na-akpọite onye na-anọchite Justice Chukwudifu Oputa, yes. Miriam Bangida. Mgbagote. Anyị na-akpọite Justice Philip Patrick Nnemeka Agụ. Justice Nnemeka Agụ ndị na-anọchite onye na-anọchite gbagote. Anyị
anyị na-akpọite onye na-anọchite Dr. Simon Ọnwụ Nnaemeka Agụ. Oh, amazing. Nnaemeka Agụ is here. Nnaemeka Agụ. Nnaemeka Agụ. Nnaemeka Agụ. Nnaemeka Agụ, congratulations. Mama Ngwa, thank you, thank you. Anyị na-akpọite onye na-anọ Dr. Simon Ọnwụ. Dr. Simon Ọnwụ, the first medical doctor na the whole Eastern region. That Simon Ọnwụ, oh yawa. Anyị na-akpọite onye na-anọchite Professor Eyo Ita. Professor Eyo Ita. Anyị na-akpọite onye na-anọchite Dr. Alvan Ikoku for Distinguished Hero of Igboland, Dr. Alvan Ikoku. Anyị na-akpọ Ambassador Matthew Mbu, MT Mbu, onye na-anọchite MT Mbu ka ọ gbagote. Anyị na-akpọ ndị na-anọchite Jaja, King Jaja of Opobo, King Jubo Jubonga, King Jaja of Opobo. Anyị na-akpọ onye na-anọchite Dr. Kingsley Ozumba Mbadiwe. Dr. Kingsley Ozumba Mbadiwe, Jaja of Opobo. Dr. Kingsley Ozumba Mbadiwe. K.O. Mbadiwe. Onye na-anọchite Chief Mrs. Margaret Ekpo. MP Mbu. Oh, Senator. Distinguished Senator, come up. Anyị na-akpọ Senator, is a Senator. MP Mbu. Anyị na-akpọ onye na-anọchite Chief Mrs. Margaret Ekpo n'etiti anyị. Margaret Ekpo. Allow this man for me. Allow him. Give me. Give me what you want. Alvan Ikoku, come up. Allow Alvan Ikoku to come. Alvan Ikoku. Alvan Ikoku. Yes, thank you. Congratulations. Onye na-anọchite Dr. Pius Okigbo. Dr. Pius Okigbo. Anyị na-akpọite onye na-anọchite Senator Francis Ella for Hero of Igboland. Francis Ella for Hero of Igboland. N'otu aka ahụ, Chief Michael Okpala Power Mike for Hero of Igboland. Power Mike. Francis Ella, Power Mike. Power Mike. Professor Njoku Obi for Hero of Igboland. Professor Njoku Obi. Anyị na-akpọ onye na-anọchite Chief Louis Odumegwu Ojukwu. Chief Louis Odumegwu Ojukwu. Njoku Obi abịago. Maka Professor Njoku Obi. Njoku Obi. After that, Chief Louis Ojukwu. Bianca is playing 3 roles here.
Ambassador Bianca is playing multiple roles. We salute you. Louis Ojukwu to Ambassador Mrs. Bianca Ojukwu. Professor Godwin Anibezo Deniwe. Professor Godwin Anibezo Deniwe. Ononso. Senator Dr. Ofianwale. Senator Dr. Ofianwale. For hero of Igboland. Ofianwale. Professor Chiko Obi, mathematician. Professor Chiko Obi. Hero of Igboland to Chief NU Agban. Chief NU Agban. Hero of Igboland, Chief NU Agban, former Secretary of the Eastern Region. Chief Jerome Udoji. Hero of Igboland to Chief Jerome Udoji. Jerome Udoji. Hero of Igboland to Professor Eni Njoku. Professor Eni Njoku. Professor Chinua Achebe. Professor Chinua Achebe, as a matter of fact, is distinguished hero of Igboland. Another distinguished hero of Igboland, General Philip Effion. General Philip Effion, distinguished hero of Igboland. Justice Charles Daddy Onyama. Charles Daddy Onyama, hero of Igboland. Onyama, oh. Chief Richard Ihetu, Big Tiger. Chief Richard Ihetu, Big Tiger. His Royal Majesty Eze SN Woluchem. Eze Woluchem. Chief Emmanuel Aguma. Chief Emmanuel Aguma. Aguma.